Come. Come. She will do the first. And then come. Second reading is this one. Do this. Father.
na-ayọ maka ezumike mkpụrụ obi Oyibe Okeke Nwankwọ. Anthony na Chioma Nnadi na-echeta ụbọchị ọmụmụ ha n'ụbọchị nke tata. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Obi bụ nsọ aṅụrị nọ n'etiti unu. Nke a bụ Igbo Mass Izinna ka kemgbe ofu afọ m bịara obodo a. So ọ na-atọ m rịkpọrịkpọ. A ma ekwe Chineke ekele maka na ụbọchị Fraịde ka m liri olili afọ 10 m ji wee bụrụ ụkọchukwu. So na taa dịkwa Thanksgiving Mass. Anyị bụ ndị njọ. Tata bụ ụka nke 21 n'oge na-adanye n'emume anyị na-ekene Chineke maka ọgụ n'afọ ọma ya n'ebe anyị nọ. Ebe ọ bụ na anyị bụ ndị njọ ndị na-ayọ ebere Chineke, anyị ga-enata isi yọọ mgbaghara ebe ọ bụ na anyị si mejọ, tinyezie mkpa ndị ọzọ n'elu ndị anyị gụpụtagoro anyị jiri bịa na Damisa. Onye bịara n'ụwa ịkpọgata ndị omenjọ, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịzọpụta ndị obi loghalụgha elogha, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga wee ruo anyị na ndụ ebighị ebi.
Chineke gị na-eme ka obi ndị kwere na gị bụrụ otu, biko mee ka anyị bụ ndị nke gị na-ahụ ihe itinyere anyị n'iwu n'anya, ka anyị na-achọ ihe i kwere anyị na nkwa. Mekwe ka obi anyị lefere anya n'ihe nke ụwa na-agbanwe agbanwe, ga-elegidesi anyị ike ebe aṅụrị anyị dị ọkpụ dị, site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụwa niile. A reading from the book of Joshua. Joshua gathered together all the tribes of Israel at Shechem, summoning their elders, their leaders, their judges, and their officers. When they stood in ranks before God, Joshua addressed all the people. If it does not please you to serve the Lord, decide today whom you will serve. The gods your fathers served beyond the river, or the gods of the Amorites in whose country you are now dwelling. As for me and my household, we will serve the Lord. But the people answered, Far be it from us to forsake the Lord for the service of other gods. For it was the Lord our God who brought us up and our fathers up out of the land of Egypt, out of a state of slavery. He performed those great miracles before our very eyes and protected us along our entire journey, and among the peoples through whom we passed. Therefore, we will also serve the Lord, for he is our God, the word of the Lord. Responsorial Psalm. Taste and see the goodness of the Lord. I will bless the Lord at all times. His praise shall be ever in my mouth. Let my soul glory in the Lord, and the lowly will hear me and be glad. Taste and see the goodness of the Lord. The Lord has eyes for the just and ears for their cry. The Lord confronts the evildoers to destroy remembrance of them from the earth. Taste and see the goodness of the Lord. When the just cry out, the Lord hears them, and from all their distress he rescues them. The Lord is close to the brokenhearted, and those who are crushed in spirit he saves. Many are the troubles of the just one, but out of them all the Lord delivers him. He watches over all his bones, not one of them shall be broken. A reading from the letter of St. Paul to the Ephesians. Brothers and sisters, be subordinate to one another out of reverence for Christ. Wives should be subordinate to their husbands as to the Lord. For the husband is head of his wife, just as Christ is head of the church, and he himself the Savior of the body, as the church is subordinate to Christ. So wives should be subordinate to their husbands in everything. Husbands, love your wives, even as Christ loved the church and handed himself over for her to sanctify her, by cleansing her by the bath of water with the word, that he might present to himself the church in splendor, without spot or wrinkle or any such thing, that she might be holy and without blemish. So also husbands should love their wives as their own bodies. He who loves his wife loves himself. For no one hates his own flesh, but rather nourishes and cherishes it, even as Christ does the church, because we are members of his body. For this reason, a man shall leave his father and his mother and be joined to his wife, and the two shall become one flesh. This is a great mystery, but I speak in reference to Christ and the church.
The word of the Lord. Your words, Lord, are spirit and life. You have the words of everlasting life. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Jọn dere. Ọtụtụ ndị na-eso ụzọ Jesu bụ ndị gere ntị na nkụzi ya kwuru sị, okwu nke a siri ike ịghọta, onyekwanụ ga-ewere ya otu ahụ esiri kwu ya. Jesu jiri obi mata na ndị na-eso ụzọ ya nọ na-atamu n'ihi okwu ahụ o kwuru. O wee sị ha, ihe m kwuru ọ na-ewute unu? Olee otu ọ ga-adị ma a sị na unu ahụ nwa nke mmadụ ka ọ na-arụgo n'ebe ọ nọbụ na mbụ? Ọ bụ mmụọ na-enye ndụ, anụ ahụ anaghị enye ihe ọbụla. Okwu ndị a m na-agwa unu bụ mmụọ, ha na-enye ndụ, ma ụfọdụ n'ime unu ekweghị. N'ihi na Jesu sitere na mbụ mata ndị na-ekweghị ekwe na onye ga-ere ya. Ọ bịakwara sị, n'ihi nke a ka m ji si unu, ọ dịghị onye ọbụla nwere ike ịbịakwute m ma ọ bụrụ na Nna m ejighị aka ya kpọta ya. Site mgbe ahụ gawa, ọtụtụ n'ime ndị na-eso ụzọ ya hapụrụ ya, kwụsị iso ya. Jesu wee jụọ ụmụazụ ya 12 sị, unu chọkwuru ịla? Simon Peter wee zaa, onye nwe anyị, onye ka anyị ga-alakwuru? Ọ bụ gị ji ozi nke ndụ ebighị ebi. Anyị kwere ekwe, anyị ma na ị bụ onye nsọ nke Chineke. Ozi ọma nke ose bụrụ ụwa. Ama m ebe m ebido, mana anyị ebido ofu ebe. For the first time ka m na-efeli na mbụ onye Nigeria kemgbe m bịara obodo a. Maasị a nna ka dị ka ya sị na first mass because emere m 10 years nwanne nya, so kịta m na-asụ Igbo n'aka ya. Ọ dị nke onye na-eme first mass ya mbụ, dị nke m fụrụ n'anya. Ọ na-aba n'aka maasị English ọ dịka onwe ha ebe anyị si. But this is the first time I'm feeling at home. Ọ bụ na anyị gere ntị izu ụka ise ka anyị nọ na-agụ ozi ọma Jọn isi nke 6. Bido n'oge Jesu Kristi mere ọ zụrụ mmadụ 50 nri. Ụka wepụtara ụbọchị ụka ise ka e nwee ike ịkọwara anyị ihe dị na Eucharistia dị asọ. Bido n'ọzụzụ nri ahụ na ihe Jesu Kristi n'onwe ya kọwara ọ bụ achịcha na-enye ndụ, ndị oyibo kpọọ ya the bread of life. Ọ bụ na anyị gere ntị n'ime izu ụka 4 nke garala Sọnde, o nwere ofu ihe mere oge Jesu Kristi kwuru na ihe anyị ga-anata ma ọ bụ na anyị na-anata oriri dị asọ bụ ahụ ya. Asị na ndị na-eso ụzọ ya iwe wee ha bido tamube. O wee luo taa agụọrọ anyị. Personally, ana m akpọ oziọma tata the most dangerous verse in the Bible. John 6 verse 66.
John chapter 6 verse 66. When ihe na-abịa n'isi unu 666. Why can't you the most dangerous verse ever in the Bible? And over 9 no kind of careful. I'm wicked in here. Can you hear that verse? English can go in English without appearing. English they say. Many of his disciples returned to their former ways of life and no longer accompanied him. Why say? Site na mgbe ahụ gaba ọtụtụ ndị n'ime ndị na-eso ụzọ ya hapụrụ ikwuso ya wee si ebe ahụ ụzọ dị otu ahụ gaba. Na Jesu Kristi kwuru na ihe anyị ga-anata bụ ahụ ya. Ndị na-eso ya kwụsịzie iso ya. Cheta na ebe nkụzi a bido o nye ha nri abịazie ka onye ha nri ọzọ o wee kụzibezie nkụzi gbasara Eucharistia dị asọ wee si na nkụzi ahụ wee banye na ihe anyị ga-anata bụ ahụ ya n'ọbara ya. I wee sị achọrọ m ka anyị tigodo onwe anyị for the first time n'ebe ndị Juu anọ. Fada Cosmas wee bịa ebe a wee sị unu niile na ihe unu ga-anatazi kịta bụ ahụ ya. Onwe psychiatrist ebe a anyị eburugodi ejebe wee manụ ọnọzikwe nsogbu ọ bụrụ ya. So for the first time tigodo n'onwe unu ka unu ghọta. Because sometimes if we don't put ourselves in the cultural background of this gospel, I think we can lose the essence of the message. They looked at Jesus. I'm a Joseph. I need to be in Brooklyn. Maria. I need to be no more. This man, onye ka isi na ebo. Ihe eji wee nye anyị. Obodi okay fine, I can inyere anyị. No, n'ihe nye anyị anụ ahụ gị. Ahụ ọdịkwa o. I will say, how we kwụsị iso ya. Ịma na ọ bụ na Jesu Kristi na-egwu egwu. Ọ kaala esi, hey ụmụnne m, ọ ntụọ ilu unu ewebe iwe. Okwu ka na-egwuregwu ka na-egwunu. Asị ịma first reading tata bụ Joshua. Decide whether you are going to worship God or not. So you make it what the deciding Sunday for you. Jesu tụgharịa nene mmadụ 12 fọrọ afọ. Ọ dị ka Igbo Imo steeti ka eji wee dee ihe ọ sị. Jesu wee jụọ ụmụazụ ya 12 sị unu chọkwuru ịla ọwụ ụga dị ihe a ka gbọọ Imo dị ihe a ka ọwụ ụga ọ Imo ka ọ oge m gụrụ ya mụ chọọ iburu m na-ejideta onwe m unu chọkwuru ịla. My dear friends, were uche gbakọ ma ebe a na be anyị ụfọdụ n'ime anyị akwụsịghị ije ụka, ụfọdụ akwụsịghị ịnata oriri nsọ, ụfọdụ na-akpọrịzi ụka, ụfọdụ na-akpọrọ religion, ụfọdụ na-ekwu okwu dị aṅaa gbasara Eucharistia dị asọ. Ndị a niile ka anyị nwere ike itinye n'etiti ndị a hapụrụ Jesu gabazie. Mana ajụjụ mụ na gị ga-ajụzi onwe anyị bụ ka ihe anyị ejighị so na ndị a kwụsịrị iso Jesu, ka ihe anyị ka na-eme n'ụlọ ụka taa. So Jesu na-ajụ anyị niile unu chọkwuru ịla. For a moment, what are you still doing inside the church? As of Natal, we're deciding Sunday. Joshua, Jimaya, go home Israel. As for me and my household, we will worship the Lord. In anya by among on the minute to no one in America. Marina and Nigeria by I will come on and the veg JB Dibia. When in mind a JB Dibia with Jena can. If I know what I will decide in Sunday. Oh no, the one can see a kingdom. I don't want Makwa, the Quente Parish in Juan, I have won. No, what I have no job, Babam non Ozubo. That's why I love a Bible, man. I don't know Kachineka, who is Zoku, Bob, Ezioku. So
is a deciding Sunday. Kedu ihe anyị ka nọ n'ụlọ ụka eme? That's why we still Christians today. Etinye m onwe m n'ihe nwere ike ịga n'etiti Peter. Hey, ndị na-eso Jesu ekego half na mmadụ 12. Jesu wee sị n'ụzọ ụlọ ụka dị open. Echi na kedu ihe ụlọ ụka na-eme? What are you still doing? Do you want to leave? At that point, Jesus was being serious with the Eucharist. So there is no point about talking about, I am talking metaphorically. No, it is a deciding moment for you. If you are staying in the church, you need to decide what you are doing in the church. If you are not staying in the church, you need to decide what you are doing. Okay, I have a philosophy. As no law of identity. And there is what is called law of excluded middle. So when you hear in it, either it is or it is not. So you must have to take one side. Peter n'anya wee jụọ Jesu ofu ajụjụ. Ajụjụ a ka m chọrọ ọ bụ na anyị na-apụ n'ụlọ ụka. I were ajụjụ a naba. Ọ sị Peter, ọ sị Jesu, onye nwe anyị, onye ka anyị ga-alakpuru? Lord, to whom shall we go to? There are so many things that could take the place of God in the world today. So can we, for once, conveniently in ourselves, ask God or define onye ka anyị ga-anakwuru? Ịgbakọ ahụ n'ede. Amara m onye lugo, many of you never mụ. So let's assume na onye lugo 80 years n'etiti anyị. We put the first 10 years. So enatago really for the last 70 years. So I want us, each and every one of us, to do that. Ịgbakọ ahụ n'ede. Just wait for the first 10. Yeah, you wait for the first 10 ubo. Why can I take it? So wait for the first 10. Ijụọ onwe gị kemgbe m bido nataba oriri a, kedu ihe nata oriri asọ anụ nwa bụrụ m? As a kind of memory, ka anyị cheta ụbọchị anyị natara oriri nsọ na Immaculate White, ka onye ahụ eme njọ, ọ na-ezugbo anụ mamụ ya n'ite ofe. Mana anyị anata n'oriri nsọ, ọ eje nata oriri nsọ, gbọ ọ bụrụ ya. Onye nwa akwari ya white, oyiri white, dobe aka otu a ka onye ri asọ. Ndị otu m anata m oriri n'evening mass, December 8, Solemnity of Immaculate Conception. So no mass mgbede. Edobe m isi angle 45. Ewe na-agbago n'ọta. Kristi na-enye nri ndị ọma, aga m eri nri ndị ọma. Onwe onye nri ndị ọma ada agwago. Okay. Mana e nwere a special joy na-adị n'ihu nwatakịrị ọbụla gbagote n'ọta that particular day. Nara ahụ Jesu. The question nchọzi ka anyị jụọ anyị niile n'ụbọchị taata bụ, ị ka na-enwe aṅụrị ya ma ị nata oriri asọta? Chetekwe, ụnụ chọrọ ịla, ọkwa ajụ a ka anyị na-asa ihe ahụ. Anyị wee jụọ ọnụ Jesu, onye ka anyị ga-agakwuru? So n'ime ịghọta ya ka anyị na-ajụzi ihe a. Mmadụ n'ime anyị ka na-enwe aṅụrị ahụ taa. Ka m tụọ ajụjụ a ka ọ dabaa na ngada ụkwụ ụnụ kịta. Mbọsị unu n'ụdị na nwunye, ifu nwaanyị na-agba akwụkwọ, ma ndị ọcha ma ha agba akwụkwọ, ha na-edibe be anyị fụ ka esi akwado nwaanyị ọsọ ọ na-agba akwụkwọ. Ifi otopu, ndị oyibo sị na elegant, ọ mapụ acha, akwado ya ọfụma, ọ na-eme gai. Di ya na-eche edugide etigide ha ka mmọnwụ tibata ha n'ụlọ ụka. Unu ewe ṅụbazi ihe asị unu na-aṅụba. Mụ nwa bụ ewere gị nwa bụ anasị nwoke ji nwe ya, ekwe gị nkwa, aga m afụ gị n'anya, aga m asọpụrụ gị ụbọchị niile nke ndụ m. Gbaa ya ife a ka esi ebe a naba. Agba akwụkwọ.
ofufara si n'ihe eji ama ndị obi dị mma mbọsị ha gbara akwụkwọ bụ mbọsị ha gbara akwụkwọ just visit ndị ahụ ma onye ọbụla nacha nwaanyị ahụ na-esi nri gafee na kichin ya ọ na-esu ikwe ihe ọ na-esu n'ikwe bụ igosipụta obi ya ma nwaanyị na-esu ụbọchị ọ gbara akwụkwọ ndụmndụ di m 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 after 5 years ma ọ bụ na o ya elu mana anyị na-ekpe ekpere ka ọ na-agafe ịgachi ya kwa na kichin ahụ ahapụzi odu gbaba odogwu ihe ị ga na-anụzi bụ ị na ha achọkwa m ị na ha achọkwa m so ka anyị ghara ịmụfie n'amụ wụbata na Eucharistia dị asọ anyị na-akọwa mmadụ one n'ime anyị ka nwere aṅụrị agbamakwụkwọ izi ya taa. See, you are doing some kind of a comparison before and now. So, but this is not a reading so for me, who is a priest, I ask myself, oh, bossing chiri father, 10 years later, for me, what is giving me joy outside the priesthood? So, we have so many ways to analyze this Eucharist. What happened to that joy? That's the question. So when we laugh, let's just keep it on the boundary and then come to the reality. So, gịnị mere aṅụrị anyị? Ọ ihe a ka anyị kwesịrị iji na-atụgharị uche every day. Remember, anyị achọghị na because when they take the reality, told themselves the truth and decided to stop following Jesus. These are the realists, so they left from day one. Mana anyị nwakuru ntu n'ebe a na-ajụzi anyị ma aṅụrị anyị ahụ ka dị. Gịnị mere ya? Kedu ka anyị ga-esi kpakenyikwezi aṅụrị ahụ ọzọ? Ọ ka ga-adịbu ka nke mbụ? Ọ bụrụ na ọ gaghị adịnwuzi, kedu ihe anyị nwere ike ime? Ọ ihe o ji wee bụrụ na ịbụ onye otu Kristi abụghị ọ dịghọ mfe. Ọ gafere just ịkwadobe ụlọ ụka ka amasị na ịgba ndị ọcha nkịta ha akpụkwụ nkịta bịa ụka, so even animals can do that better. Mana kedu ka anyị ga-esi wee wechigata aṅụrị a na ọ bụrụ na nna anata Jesu? Ịma ihe ji wee kọọ akụkọ maka ịnụ di unu na ya na secondary dị na ọkọwa maka ịnụ di na nwunye ka m kwunye na gwa ndị parish na Naịjirịa. Ọ na-abụ ifu di na nwunye na-anụ ọga na-asị gị na eze asị na nwaanyị ekweghị asọpụrụ di ya. Ụmụ nwaanyị asụ sọpụrụ ndị unu biko kama ihe ha asọpụrụ ya kpọọ ya iyi n'obi gị ma sọpụrụ ya. Ihe Paul gwara ụmụ nwaanyị mee dị difficult mana ọ dị mfe. For me, ihe a gwara nwoke mee is the most dangerous. Wife, love your husband and gịnị nwa nsogbu adịghọ. Ma nwoke dị isi ka udene a afụ ya n'anya ya na-asọpụrụ ya. Ọkwa anyị bụ ide ji ụlọ gbaa ọ bụ ya ide ji ụlọ ide ọṅụcha nkwụ onye mamịrị ezi ezi wee na-anabeghị ọkwa ide. Mana ka ihe a gwa nwoke mee, I want us to just do a little bit of journey on that statement. Ephesians chapter 5. I'll say, love your wife. I need an ebe may English. We have a conjunction that joins two sentences. I'll say, as. That word, as. Christ loved his church. So you have nwoke na ụmụ nwoke niile n'ebe unu nche ya anwụ maka nwunye unu. Nne na ụmụ nwoke niile n'ebe ifu ihu unu otego unu nwụba. At least nwoke ọbụla efu ifu ka nwunye eso dobegodi ya ihu gị ọ nwụbago. Mana ihe Paul ọ sị, love your wives. Ndị mee biblical theology a na-akpọ the exegetes. That conjunction means a lot for them when it comes to biblical interpretation. It's just say, love your wife. So everybody can say, I love you, whether we simulate it in the heart or not. People can, we joke with, I love you, especially everybody. We throw it around like it means nothing. That's why they added that as Christ
loved his church. When they say, "I can do," we flying one. When you na adorn, you just eso kwenye. Iye Paul gwa had a very osilike o maka obedience is ike. Obedience is quite difficult. But for me, it's a little bit lighter than ihe agwa nwoke. Jesus loved the church even when the church did not love Jesus. Jesus loved the church even when the church is apostatizing against him. Jesus loved the church even when the church is abusing his sacraments. Can a woman is we way? But Jesus no obe. Mmadụ buru hama. Ọnwụkwa ha mmanya o anya dokwerie. Ọ na-akụ ịwai. Jesus did busy na excuse his faults. Father, forgive him. He doesn't know what he's doing. This is what men are told to do. Ka anyị mezie sample ụmụ nwoke na-eme na ihe anwụ maka nwunye gị wee nye aka ụmụ nwaanyị na-eze n'anya. Ndị nna papa. Men, if you know you can die for your wife, I try to stand up. My can stand up for the moon I is in the man. Then careful, Nanya. It might sound so funny. You can laugh. You're free to laugh anyway. But it's a reality. Paul and Rowan. When Paul was building up this to hold on to family, he has looked beyond stupidity, both on the part of men and on the part of women, and wrote that. So if you can model your family lifestyle after this Ephesians chapter 5, your marriage will last. No man can die for his wife, especially no wakita. But if this become every day a man just like a woman, how can a woman obey a man who is irresponsible? Can a woman do that? A brown wine, so happy wine, no. We know the type of women, we know the type of men or baby personalities women conveniently bring out their ego and personality to respect. So, in Hagwaruno, it was difficult. So, I can I bịara ụka taa ka Jesu Kristi kụziere anyị eziokwu na abịa gụọ ihe ọgụ ụbọchị a na-ekwu maka Eucharistia dị asọ. Part of ihe unu ga-asọ onwe unu dịka di na nwunye unu chọkwala ịla is to look at this, look at the family system again. How am I treating my partner? Ka ihe ọnụ Chineke ndị nke m fụrụ n'anya na-adịghị ike mmadụ niile. Ka oge ọbụla anyị bịa n'ụlọ ụka wee nụ okwu Jesu ma ọ bụ nke si na-agba ochie ma ọ bụ nke si na-agba ọfụ na-enye anyị, ka anyị nekwe ndụ anyị anya jụọ onwe anyị, kedu ihe okwu a bụrụ m? Kedu ihe okwu a bụ maka m n'ụbọchị taa? Ọ kachasị kịta anyị nọ n'ụwa onye ọbụla na-enwezi ihe gụrụ onye ọbịazie kụzie. So onye bịa ọkụzie ihe ọ dị ya ka ọ chọrọ ka ọ kụzie ndị mma. This is the only published work, Manai Word of God. This year, 2024 years, Okwu Chineke Chinjibe. Only a professor degola akwụkwọ, the book must have undergone so many reviews. The Bible speaks to every age, every aeon, and teach and haunt us. On at the core of our being. Ihe adịghị eme expire. Okwu Chukwu. So ọ na-agwa anyị okwu ekpomekpo. So na mgbe ọ na-abịa, ma ị na-agụ ya n'ụlọ, ma ị na-agụ ya n'ụlọ ụka, yọọ Chineke amara ka o nwee ike imetụta obi gị, ka ị nwee ike iji wee mee ife na ndụ.
Udo dịrị unu.
chineke ndị na-enye anyị bụ ụmụ ya ohere ịkọwapụtara ihe bụ mkpa na-akpa anyị ka anyị were ohere a kọọ ebumnobi anyị ji bịa na aja misa. Ka anyị cheta nzukọ nsọ Kristi. ezinụlọ ndị be Igbo okike Nwankwọ nakwa Anthony na Chioma ndị na-ekene Chineke maka ncheta ọmụmụ ha n'ụbọchị nke taa. Ka anyị tinyezie mkpa aka mkpa ndị ọzọ anyị ji bịa. Nụrụ ekpere anyị ji bịa n'iru gị n'ụbọchị nke taata Chineke, ma ọ kachasị inye anyị amara mgbe ọ bụla anyị na-anata gị na Yukarịstịa dị asọ, ka ọ na-ewedebe anyị nso n'ebe ị nọ, ghara ị na-eme ka anyị na-ekewapụ onwe anyị n'ụzọ ọbụla n'etiti mmekọrịta dị n'etiti anyị na gị nakwazi mmadụ ibe anyị, site na Kristi Onyenwe anyị.
ji ike niile n'ịnara nụ. Gị nwere m iji so otu àjà gbatara onwe gị ndị mere ka ha bụrụ ụmụ gị, biko nye anyị onyinye nke ịdị ka otu n'udo n'ime ụka gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na n'ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịakwa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ ọma niile kee n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: Nna dị nsọ, anyị ekwupụta otito gị n'ihi na ị dị ebube. Ọrụ gị niile na-egosi amamihe na ịhụnanya. Gị nwakere mmadụ oyie gị, bịa were ihe niile dị n'ụwa tinye n'aka ya.
ka o site n'ife nsọ gị bụ onye okike wee bụrụ nna ukwu ihe niile kere eke. Mgbe ya bụ mmadụ tụfuru adịmụma gị na ya site n'inupụ isi hapụ ya ka ọ nwụfuwe, n'ihi na iji ebere gị enyere mmadụ niile aka mgbe ha chọwara gị ka ha chọta gị. Ugboro ugboro ka gị na ndị mmadụ gbara ndụ, ugboro ugboro ka ị siri n'ọnụ ndị amụma kụziere ha ịtụ anya nzọpụta. Ị hụrụ ụwa n'anya nke ukwuu, o nna dị nsọ, ke na mgbe oge zuru izipụtara so otu nwa gị ka ọ bịa gbapụta anyị. Ha tụrụ ime ya site n'ike nke mmụọ nsọ, amụọ ya na Virgin Maria. O biri n'ụwa were ụdị anyị na ọnọdụ anyị n'ihe niile bere nsọ ime njọ. O wetara ndị ogbenye ozi ọma nke ndụ, mee ka ndị eji eji nwere onwe ha, mee ndị na-eru uru ha enwebe aṅụrị. Iji meju uche gị, o were onwe ya nye n'ọnwụ, bịa si na mbilite n'ọnwụ ya merie ọnwụ, wee wetara anyị ndụ ọhụrụ, iji mee ka anyị biwe ndụ sọ maka ya bụ onye nwụrụ anwụ, kulitekwa n'ọnwụ maka anyị, ghara ibizi maka onwe anyị. O siri n'aka gị, o nna, zitere ndị kwere n'mmụọ nsọ mgbe nke ndụ wee bebe, onye na-eme ka ọrụ Kristi zuo oke n'ụwa, na-ewetere mmadụ niile ịdị nsọ. Nna, mee ka otu mmụọ nsọ ahụ doo onyinye ndị ya nsọ, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi. N'emume nke a dị nnukwu omimi nke ọ hapụrụ anyị n'ọgbụgba ndụ nke dị ebebe, ọ hụrụ ndị nke ya nọ n'ụwa n'anya mgbe niile, ma mgbe oge ruru ya iji nata otito n'aka gị, o nna dị nsọ, mgbe ahụ ka o ji gosi nnukwu omimi nke ịhụnanya ya. Ka ha nọ na nri anyasị, o were achịcha nye gị ya ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya si, naranụ nke a, rienụ ya unu niile, ke agba ụmụ nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si bụrụ iko mmanya si na vaịn dị n'ime ya, nye ekele na otito, bunye ụmụazụ ya si, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, ke a bụ iko nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke ha na ncheta nke bụ. Ka anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-ekpe ugbu a. Anyị na-eme ihe ncheta nke mgbapụta anyị, anyị na-echeta ọnwụ Kristi na nzida o zidara na mmụọ,
anyị na-ekwupụta mbilite n'ọnwụ ya n'otu o si rogo n'aka nri gị, na-atụ anya mgbe ọ ga-abịa ọzọ n'ebube ya. Nna, anyị na-enye gị ahụ n'ọbara nwa gị ka ọ bụrụ aja nke ga-asọ gị naranụ na nke ga-ewetara ụwa nzọpụta. O sekpụrụ ụwa, lekwasị anya n'ihe aja nke ị tinyere n'aka nzukọ gị, were ebere mee ka ndị niile na-eketa oke n'otu achịcha nke ha na iko nke ha jikọọ n'ụbụrụ otu ahụ site na mmụọ nsọ, wee bụrụ aja dị ndụ n'ime Kristi maka otito nke ebube gị. Cheta, o Chukwu, ndị anyị ji n'ihi ihe gụnyere gị onyinye nke ha, ma ọ kacha ụmụ odibo gị, nna anyị bụ Francis, na bishọp anyị bụ Robert, na ndị bishọp niile ha na ndị ụkọchukwu na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ndị niile nọ n'ebe ha soro na-achụ aja nke ya, na ndị nke gị niile ndị ji ezi obi achọ gị. Anyị na-arịọ arịrịọ maka ndị niile hapụgoro ụwa nke ha n'udo Kristi, ha na ndị niile nwụrụ anwụ, ndị ọ bụ sọ gị ma okwukwe ha. Nna nwere obi ọma, mee ka anyị niile bụ ụmụ gị nwee ike iso Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na Joseph dị ngọzi bụ di ya, na ndị apọstọl na ndị nsọ gị niile, keta oke n'ala eze eluigwe, ebe anyị na ihe niile kere eke azọpụtaworo n'atụtụ nke njọ na ọnwụ ga-anọ n'eto gị site na Kristi onye nwe anyị, onye na-esi na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na Chike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụwa niile. Sọpụta ya na-arịọ gị osebụlụ ụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbara anyị nsogbu niile, were nchekwubere nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi.
onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ unu udo nke m ka m na-enye unu elekwala anya na nje anyị kama na okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ ịbanye na ndụ na-achị ebighị ebi ebighị ebi udo nkọnsepụ ụwa dịrị unu mgbe niile ha nwere isi ọma bụ ndị a kpọ n'oriri nke nwa atụrụ Chineke Great is thy faithfulness, O God my Father. There is no shadow of turning with thee. Thou changest not thy compassion, thou fail not. Thou hast been, thou forever will be. Great is thy faithfulness. Great is thy faithfulness. Morning by morning, new mercy I see. All I have needed, thy hands has provided. Great is thy faithfulness, Lord, unto me. Summer and winter and spring
and with nation and manifold witness to thy great faithfulness, mercy, and love. Great is thy faithfulness, great is thy faithfulness. Morning by morning, new mercy I see. All I have needed, thy hands has provided. Great is thy faithfulness, Lord, unto me.
Ka anyị yọọ ahịhịọ. Dị nwanụ biko mee ka ọrụ nzọpụta ebere gị zuo oke n'ime anyị, ka anyị sie ike nwee obiọma na ịhụnanya gị, were na-eme uche gị n'ihe niile site na Kristi Onyenwe anyị. Otito dịrị nụ Jesu. Otito dịrị Jesu. Biko second collection. Ka a na-eme second collection, ndị be okike na-akwado for their Thanksgiving. Anyị abịawo Chineke na anyị abịawo ikele gị. Anyị abịawo Chinenye ndụ, ụmụ gị abịawo ikele gị. Anyị si gị kelee gị, anyị si gị gọzie anyị. Anyị abịawo, anyị si gị gọzie anyị. Biko nụ nwayọọ, ka iji nwayọọ. Chineke na We are still inside the church. Ka iji nụ nwayọọ. Chineke na mama ekele. Mama ekele. Chineke na mama ekele. Biko nụ ndị na-akwado Thanksgiving, ka iji nụ nwayọọ. We are still in